Ụmụnne m ụtụtụ ọma nọ biko. Hello, hello. Elee otu unu mere? Ama m na unu apụtala n'uhimakwara ihimala abalị. Ehikwere m o. Ama m na unu rahụrụ pee ma tetekwa ka nwatakịrị amụrụ ọhụrụ. Chai, ekele dịrị Chineke anyị. Bịakwala m ọzọ n'ikwukwe ihe gbasara asụsụ a because ọ dị m mkpa wela. O kwesịrịkwa ịdị unu mkpa otu o chirikwara m mkpa. Asụsụ wụ ihe na-eme ndị mmadụ ji abịakọta ọnụ. Ọ dịghị ihe karịrị asụsụ ejiri mụọ gị. Hapụchakwa ihe niile anyị na-eme. Anyị bịa, anyị ewere onwe anyị laa ma otu esi asụ asụsụ oyibo ọhịa ọjọọ froshin. Ị chọrọ ime otu esi asụ asụsụ oyibo, mụọ ya n'ala aka ndị nwere asụsụ. Ọ bụ gị nwe asụsụ. Ike ịhụ mmadụ gaa hụ nwanne gị. Obi na-achọ gị ka ị bịa kelee nwanne gị kelee ma nwanne gị abịa lechaa gị anya ya bịa sụwara gị asụsụ bekee. Ndị ala ebe a m nọ, ndị ala eji mmanụ agwọ ofe. Ịmakwa ma ebe a na-arụ ọrụ, ebe ọbụla maka nta maka ukwu, ha na-eji asụsụ ha na-eme ihe niile. Ha nwere ike iji asụsụ ree gị peni kobo. Ha anaghị eme ihe na-eso ya. Ha na-asụ ya sụmachaa ya asụma. Ha anaghị ele mmadụ anya. Ịma ihe ọ fọdụrụ ha sef iji dị asụsụ sef dee edemede a na-eji eji oji la ihe kọmputa. Na-agwa gị eziokwu. Elee ka gị na nwanne gị nọ gị chọrọ ịgbara izuzu ga-ebido sụwa oyibo ịsụọ and ịmadatla ịsụọ asụsụ anyị bịa ti ya ntakịrị oyibo. Ha enweta echiche, ha enweta uche ihe ị chọrọ ikwu. Ọ ga-edịkwanụ mma ile agwa nwanne gị ụka ga-ejiri asụsụ bụ ya ụka. Karịgara igba izuzu ga-echewe otu ishe ụfọdụ ndị bịa ha atọ nọ ha bịa gbanwee lee ha agaghị m otu a ga-esi mee ya eme. Mmadụ fụọ asa ịpụọ obodo ndị ọcha ịgara ịgwa nwanne gị ụka ga-echewe echiche otu isi agwa ya. Ihe ka awụde gịnị? Ọwụde na gịnị biko m? Ọ ihe m ji bịa. Asụsụ a ga-eme ka anyị bịakọta ọnụ, ka anyị na-eme ka ụmụnne. Anyị na-asụ ya, na-asụkarịta ya. Anyị echeta ebe anyị si ya na-enyetụrụ anyị aka, ya na-eme anyị na-echetakwa n'ebe anyị si. Na-asụ ya ọ dịghị ihe karịrị omenala o. Ndị ala ebe a nọ, ebe ndị ala eji mmanụ agwa ofe, ha anaghị eji omenala ha egwuregwu. Kedu ihe ndị Igbo bịa anyị bịa anyị ejiri omenala gwuo egwuregwu. Igbo pụrụ iche n'ebe niile ha nọ. Igbo pụrụ iche. Anyị kwesịkwara n'ịma ihe anyị na-eme o. Anyị kwesịrị ịma ihe anyị na-eme. Ọ bụ ihe ndị anyị na-emegharị ịhụ nwanne gị ga-asụgharị ya bekee. Kama ị ga-esụgharị ya okwu ala ga-esụgharị ya bekee. Onye nwawu ihe mere na anyị ji enweghị otu obi. Onye mere na anyị ji enweghị otu obi. Biko, ashị m akara unu. Ashị m ka m karuoru unu. Onye ọbụla jishi ike asụ asụsụ. Enwere ebe m nọ na-agafe ma anwụ ihe a na-akpọ urugburudu. Unu ma ihe a na-akpọ urugburudu aga m egwu unu ga-achọ ihe ọwụ. Urugburudu anọla agbafeje. Masịrị ekwena ebe urugburudu ka eshi pụta. Ma bịala anya masị Chileke eme ihe ma bịa hụ oku ntọ ọhịa ereke ọhịa nọ n'akụkụ ebe ahụ. Masị ashịkwa m ebe urugburudu a ga-esi fụta. Ma bịa hụ na ọwụ ebe ahụ. Ma m na ụfọdụ ka ị ga-aga chọwa ihe urugburudu fụtara makwa n'oku ntọ ọhịa ma ọwụ etere ọhịa.
mbumnuche ebe a ka anyị jiri ya laa mụtatụ okwu ala anyị, ka anyị hafụ ire ya ree ya peni kobo kobo. Onye na-amaghị asụsụ ya ọ bụ ihe jọfụrụ shi, ọ jọrọ jọọ, ọ dịghị mma ma otu. Biko ịhụ nwanne gị sụọrọ ya asụsụ, sụmara ya ha asụma. Ka ịhụ nwanna sụọrọ ya ahụ, sụmara ya ha asụma. Orukwa ebe anyị ga-eso bekee, anyị hụ ndị bekee anyị asụkwa ya. Ọwụghị ma ịhụ nwanne gị ga-asụwara ya bekee, ọ dị ụtọ ọ dị. Ọ na-eme ihe ihere o, ka m gwakwa unu, ọ ihe ihere. Ịbịa gị bibi ji m mụnwake ịmụ otu esi asụ bekee, ọ ghaghị taa ka ọ ha m n'ọnụ taa, ka ọ dịkwa mgbe ọzọ. Biko onye nwere ihe o nwere ike ikwu ya mee ka ya bulikwe ya la ọgbaka, tinye ya ka mụ nwala egekwe, ka mụ nwala amụ, maka na achọkwara m ịmụta. Biko taa ka ọ ha m n'ọnụ taa, ka ọ dịnụ maka mbọchị ọzọ. Alaikiri m unu wee ahụrụ m unu n'anya. Ngwanụ ka a na-emekwanụ.